Unadulterated happiness. Once again, yes, it is a culmination over the years, a recognition of all the hard work done, an achievement status, and it is very heartwarming to be alive, to meet and join such a President General, Ezumezu.
Sorry. His Excellency Dr. Odjus Okalu, my own Excellency, my husband, Elder EDA Koma, all protocols duly observed. Especially the day Ugoma, may you organize this Ezumezu for this year. Not John Martin. Keleta weekend. Elewaji. Letu who Elibero Kano. Wati where feet. Ime one. Chairman day 2. Ezumezu. It's a thing of honor, and I'm not taking it for granted. I really do appreciate it. And on that note, I want to say, I see what a man can do. A man can do better. But I say what a man can do, a man can do. And what a woman can do, a woman can do. You take about the day and what you want. So what you don't get on the I would like to use this opportunity by Ronyobola. I want him to have a part home. I want him to have a Ronyobola Susan and Gayas. Ronyobola Susan and Gayas. Who are Bulu here, who are let to home over, we let to go. When you want to because Chineke came with a game and they didn't. No, I didn't want to get another one. We don't believe in one. We don't believe in one. Don't have to. I don't have to. We don't believe in one. We don't have to. Eh? We don't believe in one. I get here and why you also want to want to listen. I don't have to. So I see. Yeah, only you are. So my last word is, please train up your girl child and give them equal opportunity to excel. Thank you and God Cross. Mande prof, mande lawyer, mande prof Mamano, Professor Mamano. Yeah, I see. I can't get you solo. I see. So I don't know my half. I don't know my head. I don't know my uncle. I don't know my audience. I believe Mamano. The most.
na bagala ofia be ki Igbere ugomba Igbere ka jeje ihe abịakwa n'ife a bụ ihe a na-akpọ anniversary but a na-akpọ ya Ezumezu Igbere nwanne m nwoke ebia President onye a bụ
I just tell you, watching it can go to the
marụ a na-asị onye eze ọkpa izu ụka a na-asị ya mewezie ọnụ maka mọjọ ike dụbara kpọga palace dekọrọ elọmọdụ n'ụta ekelela onye nwere igwe ya rụ ele o ji meso anyị dewere anyị njuru otu anyị si ndị ezi uru emeela anyị rịọtụ ha rịrịọ sị elọnwa ndị anyị ga-apụ jee na afọ anọ kama afọ atọ na nke anyị aje ndị afọrọ abụ anyị bụ nnukwu akụkọ ụwa bifo ya kpọtọ mma ụzọ mmanụ ya mere 2023 bụ reality na ọ bụrụ nnọọ ndị eze ya nwere na asị teme nnọọ oje adụ mma wabịa rie anyị uru anyị abịa ya bịa sụọ ya ndị ụsụ ọdụtacha mma nnọọ ike anyị ekelela ma onye ukwu ma onye nta ya mee kpiri ụzọ anyị ekelela ihe ndị ọrụ kwesịrị Yes. onye bịa n'Igbo onwe bụ oke enyi m ọ bụ medical doctor ọ na-arụ ọrụ medical n'obodo na California ọ bụ ya nwa bụ ọ bụ ya bụ the chairman of Igbo World Assembly I'm going to be the president of the Council of Four States in America. Onye ihe ndị Igbo na-azọ onye a bụ ezi mmadụ echi m echichi Abaga ya na akpọm Abaga na akpara dịghachi nke Abaga ya mekwanụ ya na njem Igbere ọgwụ asị ọ bụ aka ndị ude ebu ya ojezi bịa njem Igbere ihe ọbụla ọ gachi imerụ ndị Igbere ihe ọbụla Dr. Anakwenze gachi imerụ ndị Igbere ọ na-asa aka ndị ude unu ahụ udo Dr. Anakwenze onye owu ebe a ka ọ kpatụkwara ụlọ
na-akwalite omenala Igbo ka anyị na-echeta n'ọlụlọkwa Chukwu bịara maka anyị nwa ndị Chukwu rọpụtara si n'eluigwe oge anyị nwa so abịazi emezie ayada ana m anyị na-amasị obodo ọtụtụ ndị Igbo ọchịchị Naijiria ọchịchị ebe ọzọ but anyị na-aga n'iru a na-ahị onye ọbụla nwe ife ọbụla ọ na-eme ya lụọ ya n'ala Igbo akụlụ ụlọ ka ụmụaka anyị lụba ọrụ ọ dịrọ mma na ụmụaka anyị na-eje na Lagos na Abuja jee na egwelụkọ na-agba bọ enwere ife ahụ so anyị na-asị onye ọbụla nwe ife ya tie na be anyị enwe faktrị na be agada ụmụaka anyị niile na-aka agada na-arụ ọrụ nwoke na nwaanyị o nwere na-agbaji Lagos so ọ ife ka anyị ga-na-eme ka anyị nyere ọrụ ya aka obodo na-amaka nne na-ekwu osisi na-ekwu mme na-ede ife niile ga-ejere nke ime dị ebe a ọ ife na-alụrụ ndị nwaanyị na-akwadokwa ndị be anyị ka anyị osiri ka na ndọrọ ndọrọ ọchịchị anyị na-echeta ka anyị bụrụ onye isi na ana m ekele na obodo na-amaka Igbere amaka Igbere dị mma Ume